ekene gị onye ọma na-ege ntị. Anyị abịakwala ọzọ na Ijele 93.1 FM onu ndị Igbo n'oge ọkara awa eziokwu. Na nke taa onye nkụzi ọdịnala Igbo anyị na ebe a ga-akọwara anyị ihe bụ onye ụwa na chi. Nye nwekwana ebe ijere ka ọ na-edoga anya dịka ọ na-akụziri gị ihe ndị a. Ọ bụ n'ihi obiọma Ugochitubelu Ventures ka anyị ji ewetara unu ọkara awa eziokwu. Mgbe akpịrị na-akpọ gị nkụ, ị na-achọ mmiri ga-akpọtụ gị akpịrị ma nyekwa gị afọ ojuju, chọba Ugo table water. Mmiri akwadoro n'ụzọ dị ọcha ma bụrụkwa nke ndụ na ike jupụtara n'ime ya. Mmiri Ugo dị na 50cl, 75cl nakwa sachet nke nwekwara akara NAFDAC. Maka mmiri ga-adịzi gị ahụ mma, chọba mmiri Ugo. Ha nọ na nọmba 2 Onwukwe Street, Oraifite, Anambra State, ma ọ bụ kpọọ akara ekwentị Chitubelu Ventures n'akara ekwentị ndị a 08057837672 ma ọkwanụ n'ikpọrọ 07034395442. Mmiri Ugo, ịṅụcha ituru Ugo. Afa mbụ Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. Chi bụ mmụọ agha nọ n'ime gị. Ndị so n'oyibo si no spiritual spark. Ọnyanwa bụ gị nwa n'onwe gị. Abịa dịka nsi kọwa, mmadụ nwere ụdịdị na-abụ nke bụ mmụọ na nke bụ anụ arụ. Bụ anụ arụ a ndị mmadụ ji wee mara gị n'ụwa mmadụ a. Anụ arụ a ka a bara afa. Mana enwere mmụọ dị n'ime gị. Mmụọ a dị n'ime gị ọnya bụ chi gị. Mmụọ a dị n'ime gị bụ chi na-edu gị. Mmụọ a dị n'ime gị ga-abụ ọpụọ n'ime gị ịma na n'ihe a na-ekwu enwere ọzọ isi. Mmụọ ahụ bụ chiawa na-edu gị. Ndị ụka kpọrọ ya guardian angel. Nwere ike ikewapụ chi gị ma ọ bụ gị nwa ma ọ bụ mmụọ nọ n'ime gị. Ọ bụ ụzọ ngalaba ịtọ ka nkọwa ya ka o doo gị anya. Enwere ngalaba ịtọ n'ime mmadụ. Mmụọ nọ n'ime gị bụ chi. Enwere gị nwa n'onwe gị bụ anụ arụ. Then enwekwuru mmụọ nọ n'ime gị. Ya bụ enwere ihe a kpọrọ anụ arụ, mkpụrụ obi na mmụọ. Ọ ngalaba ịta ma ekere mmadụ. Ya bụ chi gị abụ ị nwere ike ikewapụ chi gị na onye ịbụ. Chi gị a bụ etu mmadụ nwere ike isi na-ekwu n'anwụ, ị na-afụ ya shadow. Onye bụ chi gị. Onye ọbụla nọ n'ụwa nwere chi. Chi a na-edu gị. Chi a bụ mmụọ ka ọ bụ. Chi a ga-abụ osi n'ime gị pụọ, ndụ ejedebe. Ihe a bụ ihe Chukwu tinyere n'ime mmadụ. Onye bụ chi. Then onye ụwa bụ onye nọrọ ụwa ya ka mmalụ atụ. Onye nọrọ ụwa ya nwere ike ịbụ from your lineage na agbụrụ gị. O nwere ike ọ bụrụ nna mụtara nna gị ma ọ bụ nna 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 gị. O wee si nna gị, nwa m, maka etu isi neta m, aga m abịara gị ụwa. Ihe a bụ ebumnobi na ekpere o kpere. Ya bụ na onye anwa kpere ekpere nwee ezi ebumnobi maka ọbịbịa gị. Onye a bụ onye a na-akpọ onye ụwa. Mana chi na onye ụwa dịkọtara ọnụ. Ị nwere ike ikewa ya ekewa. Chi a bụ ya na-edu gị. Ihe ọzọ ị ga-eji wee kọwakwa ihe bụ chi a bụ etu ọ si abụ ife onye gọọmenti nọ na gọọmenti. Ife onye akwụ ya n'azụ a na-akpọ ADC. Onye abụ chi ga-abụ the closest being. Ọ bụ onye nọkarịchara gị nso. Ndụ onye ọchịchị, onye akwụ ya n'azụ bụ nọ ka onye na-aga edi, onye na-edu, onye ji ndụ ya. Ọ bụrụ na o nwee mgba agbalụ, onye a ga-eje ghọrịa ka o wee protect ọgịa. Etu a ka gị na chi gị si wee dị. Ya bụ onye ọbụla nọ n'ụwa nwere chi
onye ọbụla nọ n'ụwa nwere onye ọ nọrọ ụwa ya. Onye ọ nọrọ ụwa ya bụ onye na-ejighị anwa kpere ekpere nwa aṅụrị ịbịa maka ọbịbịa gị. Etu m esi wee kọwa ya, ọ ihe dị omimi, mana ọ bụrụ na ị sonyere anyị ihe enwe ike ịghọta ya etu ọ ga-esi doo anya n'ụwa mmadụ. Onye bụ onye ụwa bụ nna gị aha ma ọ bụ onye ikwu gị anwa bịara ụwa kịta. Mmụọ anọ n'ime bụ nyanwa bụ chi. Nya bụ chi gị anwa bụ mmụọ anwa nọ n'ime onye anwa nọ n'ụwa kịta. Ọ nyanwa bụ chi. Chi dị iche, onye ụwa gị dị iche, mana chi na onye ụwa gị na-alụkọ ọrụ ọnụ. Ka esi ama onye bịara ụwa, enwere ọtụtụ ndị na-abụ ha chee ebi ụwa ọzọ, ha maa ya n'amụma. Nwa m, na etu isi neta m na m ga-abịara gị ụwa. O nwekwara etu ị ga-esi wee ma. O nwere omume nwatakịrị ga na-eme asị na ọ na-emekwa ka nna die ma ọ bụ nna die. Agwa a na-enwe ihe yitụrụ nke ibe ha. O nwekwara ndị na-abịanụ owu na onwelu mark onye nke anya bụ ihe akara onye a bụ n'ahụ, onye nke ọzọ bịakwa asị na o nwekwara ụdị akara a. Ya bụ chi mmadụ na onye ụwa mmadụ. Ihe ọzọ ejikwa ama ya bụ ọ bụrụ na mmadụ bụ onye ụwa bịara ụwa, enwekwara ike ọpụta site na mkpughe ma ọ bụ site na nchọpụta. O nwekwara ndị bụ na onye chi ha nwere ike ịbịakwute ha ma ọ bụ onye ụwa nwekwara ike ịbịakwute ha. O nwere ndị nwere privilege, ndị nwere ike ịkpọ mystic, na ha nwere opportunity ha na chi ha ma ọ bụ onye ụwa ha ịkparịta nkata. Ọ na-eme. O nwere ndị na-ajụ chi na onye ụwa ebe ọ bụ na ha bụ ede na nwa ma otu akwa. Ọ kwesịrị ka mmadụ mekwa chie ma ọ bụ ndị mmadụ na-akpọ ifidi chi, fidikwa onye ụwa ma ọ mekwa onye ụwa. Ihe m na-achọ ịkọwalụ ndị mmadụ, ụsa na-enye ndị mmadụ na mgbe ọbụla ajụrụ m ajụjụ abụọ. Chi na onye ụwa bụ ede na nwa ma otu akwa na-alụkọ ọrụ for one purpose. Ofu ihe ka ha ji wee bịa maka ihi ya na ọ bụrụ ihe ziri ezi imekwa chi iche mekwa onye ụwa iche. Nke mbụ, ị na-eme etu a ị ga na-awụfu ego. Onye sịrị gị mekwa chi iche mekwa onye ụwa iche bụ onye achọrọ ịgwa gị eziokwu. Ana m akọwara ndị mmadụ chi gị na onye ụwa gị ikewa na ya ekewa. Igwe bụ ike. Mgbe ha dịkọtara ọnụ, ha na-alụkọ ọrụ ọnụ. Ọnya kpatara ndị Igbo jụọ n'onwe gị kere ihe kpatara eji abụ ọ bụrụ na ndị kpọtụrụ chi ha na obesi n'imeji ka ọ bụrụ asị simbụl na-eme ha na-ene ya anya ọchịkọ obi ha ọnụ. Kere kpatara o ji abụ enwe obesi chi enwe obesi ikenga. Ijugo ihe ikenga aminu. Ikenga bụ ikikere power force nyara chi gị na-alụkọ. Ijugo onwe gị kere ihe bụ mmụọ anya na chi gị na-alụkọ. Mmụọ anya na chi onye ụwa gị na-alụkọ bụ chi gị na ikenga. Ha dịkọtara ọnụ. Ọnya batara na efu ebe ụfọdụ merie ma anya ya emechaa ekekọta ha na-abụ ọnụ maka na ha awụ ofu ukwu. Andị na igwe bụ ike. Ana m agwa ndị mmadụ mụ nwa na onwe m nchi ime nke m, ana m emekọta ha na-abụ ọnụ. Ha na-aba na-alụkọ ọnụ dịka ofu ukwu aiza. Ime ya etu a, ọ ga-aka barụ gị uru ka dịkwazị ike. Anyị na-abịa nye nwekwana ebe ijere. Kedu ihe m ga-eme? Ọnwa ọkụkọ egbuchara m ọkụkọ m ndị nke dị adị ha ncha dị ka nduru. Cheta, ọ bụ gịnị ka ị na-ebere akwa n'isi ụtụtụ a? Nne m, leenụ ka ụmụ ọkụkọ m na-eme m echeta ebewe. Ọ dị ka a ga-asị na mkpọrọ aka na-etiri ọkụkọ akị. Nwaanyị ọma, ọ bụ na ịnụbeghị maka Ugochitubelu Poultry Farm ebe a na-azụpụta ọkụkọ gbasiri ike ma nyekwa gị ihe ọbụla ị chọrọ? Chitubelu Ugo Poultry Farm. Ugochitubelu Poultry Farm bụ ebe a na-azụpụta ọtụtụ ọkụkọ dị iche iche n'ụdị na ụdị ọbụla nke na nke ọbụla ị chọrọ. Ha na-erekwa akwa ọkụkọ n'ụdị na ụdị ọbụla na saiz ọbụla nke ị chọrọ ya n'ọnụ ala. Maka ndị chọrọ ilele, ị chọrọ ime mmemme ihe na ihe ọbụla ị chọrọ iji ọkụkọ wee mee, gaba na nke Ugochitubelu Poultry Farm ka ị nweta ihe ọbụla ị chọrọ. Biko, kedu ebe ndị a nọ? Ugochitubelu Poultry Farm nọ na nọmba 2 Onwe Street, Oraifite, Anambra State, ma ọ bụ ịkpọ ha n'akara ekwentị a 08057837672. Ugochitubelu Poultry Farm, ebe ị ga-enweta ọkụkọ dị mma ma nyekwa gị obi iru ala. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Ọtụtụ na-ajụ kere ebe chi
mmadụ si abịara ya ụwa. Chi mmadụ niile si n'ebe dị iche iche were na-abịa, maka na ụmụ mmụọ si n'ebe dị iche iche na ngalaba dị iche iche wee bịa. Eziokwu na mmụọ mmadụ niile akpọrọ human spirit si from the spiritual realm at a spirit jam wee gbadata, but at the point of reincarnation enwelu purpose, na purpose wee ebe where we differ. Site na onye dị etu a wee baa na onye dị etu a, ihe onye ji wee bịa ụwa na ihe eji wee zite onye. O nwelu ndị bịara ụwa maka ihi na ha ga-eje ozi site n'ike anyanwụ, nwee ndị bịanụ na ha ga-eje ozi site n'ike, nwee ndị bịa na ha ga-eje ozi site n'ike ndị ikuku, nwee ndị bịa na ha ga-eje ozi site n'ike aja ana. Maka ihi na enwelu ọtụtụ ihe kpatara ije ozi ndị a, enwelu different purposes. Ya bụ na onye ọbụla si n'ebe dị iche iche wee bịa ụwa. Ka o wee doo anya, enwelu n'ụwa mmụọ ebe dị iche iche, n'ụwa dị iche iche ndị mmadụ si bịa ụwa. Enwelu anaeze dị iche iche, enwelu realms dị iche iche, enwelu kingdoms dị iche iche. Ọ bụrụ na ụbọchị m akọwa ihe gbasara ịtụ omimi n'ime mmụọ, ịfụ na ndị mmadụ si na many worlds. Eletara mgbe anyị na-etolite, anyị na-ekpebere sị Chineke nke ime n'igwe nke ịtọ gosi na enwere ụwa eluigwe dị iche iche. Ya bụ na ụwa dị iche iche ndị mmadụ si wee bịa ụwa gosiri na mkpụrụ obi ndị mmadụ bịagasịrị ụwa dị iche iche site na ayịyọ ndị ụwa dị iche iche mere ọtụtụ n'ime anyị ji wee zukọ ebe a. Ọ bụrụ ihe nji wee bịa, ọ bụrụ the mission and purpose ji nọ n'ụwa kịta ka onye ọma na-ege m ntị ji wee bịa. Onye ọbụla nwere ihe eji maka ya wee bịa, and ihe ahụ iji maka ya ga-abịa wee bịa n'ụwa ga-determine ebe akara gị na ebe ị ga-anọ wee du ude ga-adị. Mmadụ nwere ike isi n'ikwu nne maọbụ ikwu nne ya maọbụ ikwu nne nne. O sitere na ebe a yọrọ ya bụ ayọyọ. O nwere ike ọ bụrụ na nna mụtara nne gị yọrọ ayọyọ, kpọkuo ụmụ mmụọ si ha biko na ya chọrọ nwa nwoke. Ayọyọ anwa ọ yọrọ na aja anwa ọ chụrụ nwere ike ọ bụrụ na ike anyanwụ ka ọ yọrọ ya bụ ihe wee zitere enwe anyanwụ. Ya bụ ayọyọ mmadụ yọrọ nwere ike ime ka esi na ya bụ ebe wee za ya bụ ekpere. Ya bụ na onye agbata na mmadụ nwere ike ebi ụwa na be nne ya, mana ọ bụ ayọyọ ayọrọ ma ọ bụ na nna ya sịrị ya nwa m n'ụwa ọzọ na-etu isi neta mmụnwụ nna gị na mma abịara gị ụwa na be di gị. Ya bụ mmadụ nwere ike ebi ụwa site na ayịyọ na aja si n'ikwu nne ma ọ bụkwa n'ikwu nne ya. Ndị mmadụ na-ajụ ajụjụ, o nwere ofu onye nwere ike ịbịarụ karịa ofu onye ma ọ bụ mmadụ na-abụ ụwa na-ekọwa ihe gbasara ya bụ na ọ na-eme. Mma akọwa ya nke ọma. Enwere ọtụtụ ihe na-emenụ n'ụwa gbalụ amamihe mmadụ gharị. Eji matụ, ọ bụrụkwanụ ụfọdụ ihe fọrọ n'anya esi na ọ nara eme ihe ọmụmatụ. Anyị na ikuku na-emetụ anyị n'ahụ. Anyị adịghị afọ ikuku anya, mana anyị kwenyere na ikuku dị, maka na ikuku na-emetụ anyị n'ahụ. Ihe m na-achọ ịkọwala gị bụ mgbe anyị na-eme ihe gbasara sayensị na skuul, o nwere ihe a na-akpọ na bilocation. Bilocation bụ enwere some mystics nwere ability a na-enye akaụntụ na-afọrọ ha in two different location at the same time. Ihe a bụ ihe mmụọ ji wee kọwara anyị. Ọrịa bụ ihe kwere omume mmadụ ịgba mkpị na-abụ andọ ihe na-eme n'ụwa. Ọ na-abụ mmụọ nọkịta o were ihe na-eme n'ụwa, ihe anyị afụ anya wee kọwara anyị ihe omimi. Nje akpatara eji abụ anọgido asị ka mmadụ mụọ ejima wee gosi anyị na ịgba mkpị dị possible. Ya bụ mmadụ nwere ike ịnọ mmadụ na-abụ ụwa maka ihi na ọ yọrọ ayịyọ nwee ezi ebumnobi ka ya nọrụ n'ụzọ ebe na-abụ. O nwere ike na nwa ma na nchọrọ ịnọtara nwa m ụwa, na nwa m nke ọzọ na nchọrọ ịnọtara ụwa maka ihe dị nke a ma ọ bụ nke ọzọ. Ya bụ ịzanya bụ ajụjụ oghe na nkenke bụ na mmadụ nwere ike ịkọwa ya na nkenke. Ịkọwa ya na nkenke bụ na mmadụ nwere ike ịnọtara mmadụ na-abụ ụwa. E nwekwara ndị na-ajụ ajụjụ, onye dị ndụ o nwere ike ịnọtara mmadụ ụwa? Nke bụ eziokwu bụ ihe kpatara ya bụ na ọ bụrụ ụbọchị mmadụ kubiri ndụ ume na ndụ a ka onye ahụ nwụrụ.
ihe omimi dị na ihe gbasara ọnwụ mmadụ bụ ma akọwala gị bụ na mmadụ nwere ike ịnwụ ofu izu ụka na mmụọ, mmadụ nwere ike ịnwụ ọnwa one ma one na mmụọ, mmadụ nwekwara ike ịnwụ otu mgbe arọ na mmụọ, mana ụwa mmadụ ọ ka dị ndụ. Yes, ihe m na-achọ ịkọwa bụ na mmadụ nwere ike n'ụwa mmụọ ya ka ejisi gị ka anyị na-ekpe ekpere maka na ihe na-ebu ụzọ eme na mmụọ before ome n'ụwa mmadụ. Iji ihe ọmụmaatụ, mmadụ nwere ike nwụọ dị n'ụwa mmụọ mana ụwa mmadụ ọ ka dị ndụ, mana ọ bụrụzie na eme ihe kwesịrị ime enwere ike ibukwapụ ya. So ihe m na-ekwu bụ na ọ dị possible na mmadụ nwere ike n'ụwa mmụọ ọ gafego ọnọdụ n'ụwa mmadụ mana ọ ka dị. O nwere ndị agadi nwoke ya afụ kagoro ezigbo nka, ọ nọgide ọ na-agwa gị na onye achọtakwa ọnụ ya na-efu ka ọnụ ọ dị ka ọ na-afụzi ndị mmụọ, gogosi gị na onye ahụ n'ogo na ọkara mmụọ. Ya bụ o nwere ebe mmadụ ga-anọ ruo na mmụọ na mmadụ ịfụ na ọ nọrọzi na mmadụ. So onye dị etu a nwere ike because of ebumnobi ya ọ natakwara mmadụ. O nwekwara ndị na-ajụ nwoke nwere ike ịbịara mmadụ ụwa ma ọ nwaanyị, nwoke nwere ike ịbịa ụwa nwaanyị ma ọ nwaanyị abịa ụwa nwoke. Ihe kpatara ya bụ o ji wee na-adị etu a bụ ihe a na-akpọ distortion. Ihe kpatara ya bụ mgbe anyị mmadụ na-abata site na nkeji ụwa wee na-abata n'ụwa mmadụ ọ n'ebe ahụ anyị kpọrọ ethereal world. Ọ na ethereal world ka mmadụ na-eteki form and shape onweda ma ya awụ nwoke ma ọ bụ nwaanyị. N'ụwa mmụọ anyị niile bụ mmụọ enwere nwoke nwere nwaanyị, mana anyị site na the world of spirit na-agbadata n'ụwa mmadụ ịpụta na ethereal world a ga-edita kere ihe ị na-abịa purpose gị, ọ ka ije ozi n'ụwa dịka nwaanyị, mission gị ọ ka ije ozi ka nwaanyị, commission ọ ka ije ozi na nwoke. Ndị a ga-ekpebizi ụdị awọrị akwa ị ga-eyiri. Ihe anyị na-ahụ akpọrọ anụ ahụ uwe anyị kwasara nke wu ime mmụọ anyị. Ya bụ o nwere ihe mmadụ na-ekpebi n'ihe ọ ya achọ ịbụ n'ozi ije ozi ya eje ozi dịka nwoke, mana eziokwu na-emesiziela nwe ihe a na-ahịa akpọrọ distorted soul. Anyị na-abịa nye nwekwana ebe ijere. Igbo bụ Igbo, ị matala maka Eziokwu TV? Ị makwa na Eziokwu TV nọ ugbu a na satellite ma bụrụkwa n'efu. N'Eziokwu TV ị ga-enweta ezi mmụta ọdịnala akụghị mmiri, ozi dị iche iche maka ihe na-eme n'ala anyị nakwa mba ọzọ, ma kirie ọtụtụ ejije maka obiọma gị. Cheta na ọ bụ n'efu na-enweghị ụgwọ ọbụla zoro ezo dị na ya. Ị ga-ahụkwa egwu ejiri mara ala anyị nakwa obodo ndị ọzọ dị iche iche. Nke a abụghị na ị nọghị n'ụlọ mgbe emume ahụ na-amasị gị na-eme. Eziokwu TV dị n'ekwentị gị ugbu a ma bụrụ nke ị ga na-ele mgbe ọbụla nakwa ebe ọbụla ị nọ. Naanị nweta free to air decoder. Eziokwu TV bụ n'efu. Tinye Eziokwu TV n'efu ka ị nwere bezie aṅụrị mgbe niile. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Distorted souls ebe o si bata na mmụọ bụ enwere ndị na-awepụta nwaanyị ọ sị na ụwa ọzọ ya abịa na ya ga-abụ nwoke na ya ga-abụ nwoke na ya ga-abụ nwoke. When ọ na-distort the vibration na mission o ji wee bịa n'ụwa nke a, now onye begide nwunye ya anwụghị obefuruchi. Ya bụ ndị na-eto abụ ndị na-echenji goalpost at the middle of the game. Ya bụ ọ na-eme mana ọ bụrụ ezigbo ihe ka ọ bụ. Ya bụ ndị na-echenji ya bụ ndị chenjiri mission at the middle, mana ọnya kpatara na ịfụ ndị ya afụ nwoke onwe ahụ nwoke mana mkpụrụ obi ya na-akparakwa agwa ya na-etu o si eche iche na-eme ka nwaanyị. Ịfụkwa nwaanyị a oyi awụrụ nwaanyị mana ume dị ya n'obi na-etu o si akpa agwa nke nwoke. Efu ya afụgasị ndị na-etu anụ ya na-afụcha ha. Ihe na-aka osi ya bụ changing mission at the middle. Ya bụ ọ bụrụ na nwoke o nwere ike ịbịa ụwa nwaanyị andọ ihe a mere ụfọdụ ya afụ nwoke bụ nwoke ọfụ nwaanyị ọfụ nwoke ọzọkwa, mana nwoke a dịkwa n'ụdị nwoke mana n'ime agwa ya agwa nwaanyị. So o mezie ọ na-efu nwoke ibie ọ na-alọs afta anyanwa. So ihe niile abụ distorted souls. Ụbọchị m na-akọwa ihe gbasara deep ihe gbasara mmụọ efu ka o sigara ịbụ ihe kwesịrị nọ.
ekwenyere m na amụọ nwoke ya bụrụ nwoke, amụọ nwaanyị ya bụrụ nwaanyị. O nwekwara ndị na-ajụ mmadụ ekwesịrị inye chi nri ma ọ bụ chi enye mmadụ nri. Nke bụ eziokwu bụ na chi mmadụ enwere ọnụ, ọ naghị eri nri. Nke bụ eziokwu na okpukpere niile nọ n'elu ụwa kwenyere na chi bụ mmụọ enwere arụ. Ihe anyị wụ mmadụ ji eri nri wụ because na anyị nwere anụ arụ need vitamins, mana chi bụ mmụọ. Mmụọ asogị anaghị eri ji, ọ naghị eri ede. Mana onye ụwa gị bụ onye bibigoronu wee na mmụọ. Ihe mmadụ ji asị ka enye chi nri, ya bụ symbolic act, ya bụ ihe a na-eme iji wee gosi na ebumnobi na mụ chetara chi m. Ihe ọmụmaatụ ọzọ, adaraba aṅụ mmanya na-aba n'anya, mana o nwere ọtụtụ ndị mmadụ na-abịa na be m butere m nnukwu mmanya ike gara nnukwu ọnụ. Mma ekene ha nke ọma maka ncheta, maka na m kwenyere na ncheta aka. Onye chetara m ihe ọ pụtara m na ihe m na-amasị ya. Onwe ọgọ m emeri ya emere m ya, onwe ihe ọma m emeri ya emere m ya, onwe ekpere m ekpere ya ekpere m ya. Etu a ka ọ dị gị na chi gị. Mgbe ị wepụtara otu oke ọba ma ọ bụ ihe nke ọzọ si ka ị wee chụọrụ chi gị aja, ihe ọ pụtara bụ n'ịma na chi gị a na-agbara gị mbọ, na ihe ị na-enye ya ihe a bụ iji gosi obi ọmịiko na ọ na-emere gị nke a. Ọ ncheta aka. Ọ bụrụ na iweta anya bụ ihe kpọkuchaa chi gị, ọ bụrụ chi gị ga-eri ya. Ọkwa ndị mmadụ bịakwalụ iwee mee obi aṅụrị. Ka mmakwa atụ na be anyị, o nwere ihe a na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. When my father, mgbe my father nwụchara, emechaa otu mbọsị wee jee gbute efi kpọọ ụmụnna m na m na-abọrọ nna m efi. Nna m na-ana mmụọ na-enwe aṅụrị, na-agwa ndị mmụọ ibie na ngwa m chetara m, maka na ihe a na-emelụ onye ọbụla nna ọbụla mụtoro nwa. Ị na-ana mmụọ ụmụ nọkọta eselebreti ya gị, ọ ihe ụkọ, ihe ị ga-eji wee gụnye onwe gị na ị nwere mmadụ na ị nwere ọnụ chi mụtara befe ya nata n'ụwa mmụọ. Ya bụ ụbọchị ị wepụtara ihe si chi m na ana m ekene gị, ana m achụrụ gị aja ihe a, ihe ọsọ onye bụrụ chi gị na-enwe aṅụrị na mmụọ. Ndị kpọrọ oku mee saraka, n'ịkpọrọ okwu ha mee saraka iji wee cheta n'ịma, maka na ekene nwaanyị na-akwa akịrị ike adị agwọta ọzọ. Ya bụ na ihe anyị na-akpọ ifidi chi ewu symbolic art, actually ihe ọ bụ saraka, maka na ọ mmadụ ya erie ihe ahụ eji wee chụọ aja, chụcha aja. Enwere ike ọ bụrụ na m chụrụ aja na be m chụkwa chi m, ma isi ọkụkọ ma ọ bụ ụkwụ ọkụkọ ma ihe ọbụla, ụmụ ihe ọzọ Chukwu kere eke. Nwere ike ewu ụmụ nnụnụ, o nwere ike ewu lizard, o nwere ụmụ ihe Chukwu kere eke ya bịa rie nke a ndebere ebe ahụ. Nke ọzọ fọzịrịnụ, anyị bụ ndị nọ ndụ were ya nwere aṅụrị wee ọzụọ ma atụ na ọ bụrụ ndị siri oyibo. Ihe m na-achọ ịkọwa bụ nọọ saraka ka anyị mere. Saraka etu a mmadụ na-anọgodo n'ụwa sị na ya na-eme ncheta nna ya 70 years birthday, 100 years birthday, golden jubilee and so on. Mgbe mmadụ na-eme ihe dị etu a, o nwere ike that old man of 90 years ọ gbatara ọsị na ọ na-celebrate 90 years enwere ihe ọ ya eri, mana that nna ya apụta anụ fụ ndị ashebi, fụ ndị mmadụ a na-enwe ọṅụ na-ekene ya grandpa ịmụgo na-celebrate celebration of life. That man ahụ ka na-enwe aṅụrị ewu na ndị mmadụ were celebrate m. So etu a ka anyị wụ ndị ọdịnala kwenyelụ na mmụọ mmadụ adịghị anwụpịa anya. Anyị kwenyere na mgbe anyị na-eselebreti ụmụ mmụọ ndị a, na ụmụ mmụọ a nọ na ana mmụọ na-enwe aṅụrị na anyị chetara ha, maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Ọtụtụ na-ajụkwa ajụjụ sị ụfọdụ ụmụ nwaanyị dịka ndị dibịa nwaanyị enwere ike ma nwaanyị ọbụla ịchụkwa chie ma ọ bụ ịchụkwa chi onye ọzọ. Ihe m na-achọ ka nkọwa na ya bụ nwaanyị nwere ike, nwaanyị maka esi emie nwere ike iji aka ya chụkwa chi ya, nye chi ya ife ọ ya emewu ya. Eziokwu na mgbe gboo nwaanyị ka dị na-atụ ime na-amụ nwa adị eji aka ya egbupụ ihe mmee, eji aka ya egbupụ ihe mmee, kama ọ chọọ nwoke di ya ma ọ bụ nwa ya nwoke ka enyere ya aka wee mee nka. Mana nwaanyị ekwesịrọ ka onye chi nwoke nni. Ihe ọmụmaatụ, onye nọrọ m ụwa bụ nna mụtara nna m bụ eze dibịa, bụrụ onye nze.
o nwere mgbe nwaanyị ga-apụta jee nye nni ọ nala ọ ya eme ya, mana ọ bụ nwoke ga-eme ya. Ọ bụrụ na nwaanyị chọrọ ka o nyelu nwoke nni, chi nwoke nni, ihe ọ ga-eme ọkpọ ọnya bụ nwoke anwa, ọ na-aga ịdị ya na-agwa ya ihe ọ ya ekwu, o jiri ọnụ ya na-ekwu, nwoke a ga-eji aka ya wee mee ya. Ihe nwaanyị a ga-eme guide, mana ọ bụrụ nwaanyị ibie o nwere ike ime nka. Ya bụ nwoke ekwesịrị ka o jekwu nwaanyị ka nwaanyị nyerie chi ya bụ nwoke nni. Uru dị na mmadụ ịma chi ya bụ na ọ bụrụ na ịmalụ chi gị, chi bụ ụzọ, ịmalụ chi gị, chi ga-akwụdoro gị. Maka na asị na ọ bụrụ na ịmarọ chi gị, ịmarọ na ịmarọ ndị Igbo, maka na ọ bụrụ na ịmarọ chi gị, chi ga-akwụdoro gị. Ọ chi nwata na-agbara nwata ọgụ. Na nchịkọta, mara chi gị na ihe na-echi na chi onye akarịa. Ọ bụrụ na ịmarọ chi gị, ọ ga-adịrị gị mma, ibu ga-adịrị gị mfe. Onye amarọ chi ya, ihe efunarịrị ya. Daalụ. Ọ dị mma Igbo onye ọma na-ege ntị, nkụzi anyị na nke tata abịago n'isi njedebe. Cheta na mmemme a ga na-abịara gị kwa Tọzdee ma ọ kụọ elekere 8 n'abalị. Ọ bụrụ na o nwere ajụjụ maọbụ ihe mgbagwoju anya, kpọọ akara ekwentị a 08057837672, ọzọkwa 08057837672. Ya bụ ọkara awa eziokwu ga-abịakwara gị amania n'izu ụka ọzọ. Ka ọ dị.